Onitsha 161. It's okay. Yes,
onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị ụka ibe m na ndị niile gbakọrọ ebe a n'ụwa, otuto dịrị Jesu Kristi onye jisi ike n'ezi omume. Anyị na-ekele Chineke maka inye anyị ụbọchị dịka taata. Anyị ji wee gbakọọ maka mama anyị bụ onye nke ọ masịrị ya na ọ ga-esi n'etiti anyị kpọrọ. Anyị na-ekele Chineke nke mbụ maka ndụ ogologo ndụ ọ nyere ya. Kelekwazie Chineke maka okwukwe nke nzukọ nsọ Katọlik nke o mere ka o jigidesie ike na ya. Kelekwazie Chineke maka ụmụ aka ya, ụmụ na ụmụ ndị eji wee gọzi ya, ezinụlọ na ife ndị ọzọ, ndị nkwado, ndị nyere ya aka ọbụlagoro oge ọ na-ahịa arụ. Ife ndị a dị iche iche ka anyị ji ekelere Chineke. Ọ bụrụkwazị aja isi anyị ji ayọ Chineke ebere na mgbaghara n'isi mama anyị bụ Elizabeth Ezeneche, ma ọ bụrụ na ọ nwere ka o si wee jee ya ụzọ eleghị anya site na adịghị ike nke mmadụ ka ọ gbaghara ya, ka o merie ebere nabata mkpụrụ obi ya na ndokwa, kasịkwazị ezinụlọ obi ka ha na-eru uju mama ha, ka ha chetakwazi na ọ bụ ohere ka Chineke na-enye ha iji wee jikọta ọnụ dịka otu ezinụlọ dozie ndụ ha, mekwazi aka ha na Chineke na ọkwanye nso. Ya bụ ka mụ na gị werezi ohere dịka ugbu a site na aka Chineke ebumnobi anyị maka aja n'isi alụma ekpere ime obi. Iji kwado nwanyị nke ọma maka emume ihe obibi ndị ya dị nsọ, ka anyị kweta na anyị emeghela site n'ikwupụta njọ anyị gaa. Chineke ji ike niile, Sena nke kasị ukwuu ya ka ndị ayọ mara dị ngọzi eji n'ọkpụ na ndị mama na ndị nsọ niile na ụmụnne m ka unu ghọbara m nsọ bụrụ ụwa Chukwu anyị anyị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị ndị anyị, gaduru anyị na ndụ echebe. Ịkpọrọ nwa odibo gị na mama anyị bụ Elizabeth, ebe ọ kwenyere ma tụkwasị nchekwa ya na gị, biko kpọbata ya na aṅụrị nke dị ebighị ebi n'eluigwe site na ndị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na ọchị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu
site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Ecclesiastes megidere ya ebe ọ bụ na o nweghị onye ma echi, onye nwere ike ịgwa mmadụ otu ọ ga-esi adị, onye ji ndụ ya n'aka, o nwere onye agụpụrụ n'aha, ihe ọjọọ agaghị azọpụta ndị njọ maara ahụ. Okwu nke osebruwa ka m na-arịọ dị nwenu ka m biri n'ụlọ nke dị nwenu ebere. Otu ihe ka m na-arịọ dị nwenu ka m biri n'ụlọ nke dị nwenu ebere. Biri n'ụlọ ya
Paul dị asọ degara ndị Rom. N'ime ọnọdụ ọbụla, o kwesịrị ka nchekwube anyị sie ike na-atụghị egwu ọbụla. N'oge nke ya, Jesu Kristi bịara nwụọ ọnwụ n'ihi anyị, ma ele ya anya, a ga-ahụkwa onye nwere ike ịnwụ ọnwụ n'ihi ezi mmadụ. Ma lee ka ịhụnanya Chineke siri pụta ìhè. Oge anyị ka nọ na-eme ihe ọjọọ, Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ n'ihi anyị. Ọ bụrụ na oge anyị ka bụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dịrị n'udo site n'ọbara Kristi kwafuru. Ọ na-abụkwaghị eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a o bizi ebi n'ime anyị, n'ihi na emeela ka anyị na ya dị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-aṅụrị ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo. Nke a nwere isi site n'ihe Jesu Kristi mere anyị oge ọ nwụrụ, ka site n'aka ya mgbaghara erute anyị aka. Okwu nke ọsọgburu ụwa. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Mark dere. Mgbe ụbọchị Sabat gachara, Mary onye Magdala na Mary nne Jemis na Salomi zụtara ude ndị na-esi isi ụtọ ka ha tee ahụ Jesu mmanụ. Ha letịpụrụ anya hụ na enuwepụla nkume ahụ nke buru nnukwu ibu. Mgbe ha banyere n'ili ahụ, ha hụrụ otu nwa okorobịa nke yi uwe mwụda ọcha ka ọ nọdụrụ ala n'aka nri nke ili ahụ. Nke a tụrụ ha niile n'anya nke ukwuu, ma nwa okorobịa ahụ sịrị ha, ya atụla ụlọ n'anya, unu na-achọ Jesu onye Nazaret, onye a kpọgburu n'obe. O bilitela n'ọnwụ, ọ nọghịkwa n'ebe a, leenụ ebe eliri ya. Oziọma nke Osebụwa. Onye akpọgidere n'ụgbọ n'elu ebe niile ọnọrọzi ebe a onye mkpụrụ n'ahịa agbakọbara ebe a. Ọ bụrụ ka anyị bee akwa, anyị na-ebegodo akwa ịma na akwa ahụrụ nke jupụtara n'okwukwe n'ebe mama anyị abụ ebe ife ekiri ka mkpụrụ ekpere gara aga. Ụka nwere ike obibi na-agwọchara acha dị ebe akwa ebe mmadụ nwụrụ. Ọ bụ na ọ bụrụ ha akara mmeri, ma ihe kachasị njọ dị ya ndị ụka mgbe gboo, ndị ụka izizi, a na-egbu ha ji egbu nkwugbu, mkpọgbu n'ogbe, nkwugbu, ịdọgba ọba anụ ụka ma ọ bụ anụ ụlọ, ma na anụ na-eri mmadụ na-enye anya n'azụ. Kedu ndị na-eme ihe a? Ndị Rom na ndị Juu.
ndị ọrụ ndị ọgọ mmụọ a na-akpọkwa Gentiles na ndị mmụọ nke bụ ndị Juu ndị isi ụka incidentally ọ ndị na-abụ a mara Jesu ikpe ọnwụ ụfọdụ n'oge ndị ụka anyị bụ ndị oji ọnwụ gbapụta n'ime obe anya ka ife ọgụgụ nke abụọ akọwara anyị anyị amazikwa maka Jesu Kristi anyị amakwana ama chepụ ya akpọtara n'obe maka nche anyị maka gịnị ka o ji bụ maka nche anyị ụstọ ife ọgụgụ nke mbụ kwurie hụ ha na okporo ife ọjọọ nsọpụta onye njọ mara arụ maka ibi na njọ ma nsọpụta anyị Jesu bịa dịka mụ na ụlọ na-abụbụ njọ mata anyị mere eme mata anyị ka ga-eme eme maka na o nwere olileanya na anyị ga-echegharị na-aja ma ọtụrụ ewekọta ya n'obe o ji mmụọ alọbịa n'ihi ejezie ka ete ya ude a na-ete ndị mụrụ anyị akpụrụ ozi ife anyị na-emesi n'ụlọ ụka bụ nekwu ya ebe a nekwu ya ebe a nekwu ya ebe a o webụ na onye ụka nwụọ ka anyị site n'isi mbido mas anyị amago usoro maka Jesu kwuru I am the way, the truth and the afọ m ụzọ eziokwu na gịnị ọ ụzọ ama ọsọ anyị sobe ọsọ onye ọbụla sobe ya nnọọ ka anaghị ebe ya ma na ru ọ ife a dị iche na ndị ụka na ndị abụrọ ndị ụka abịala ndị ụka onwe ndị abụrọ ndị ụka ruo ebe isi maka na nsọ n'ọnwa akaba mahadum mana Jesu gosiri anyị na ana m eji ịkwado n'ụlọ ọnọ nkwadosia mkpọrọ ụlọ ka ọ ga-ahụ ebe nwa nọ ka ụmụ nwaasị ga-eme gịnị oriri a ka anyị bịara iri n'isi onye ụka ọbụla na-anwụ anwụ mana nke tata n'isi onye Elizabeth ọ dị agwa ndị ụka ndị ọ dị agwa ndị na-ọbịa asị ya mgbe gboo ọ bụ na anyị etosiri etosi tepụ ndị akpọmozu debere karịa ndị ụka ọ bụrụ ndị na-anụ arụsị ọ bụrụ ndị na-anụ ụwa ahụgo ugboro ịtọ mụnwa mere nke mechiga na-asụ iwe aka egbe ike agwụ mana ebe ọnwụ na ndụ abịa abịa mmadụ n'aka ịgbata ọsọ ichiga na-asụ ịgbara na ndụ nke ekpe n'ebe ịbụọ gbata na ụlọ gị ọ gbara na-ebe akpa maka olu katekere okwukwe n'ogburu mana ebe ọ bụ okwu ekwugburu ndị etikara na-etiri ya na eburu ụlọ n'ụlọ asị ya gbakọrọ ọrụ ndị ihe ha anya anya olikuo were okwu ya kwere kwere na ndị ọka ụzọ ụlọ na chikwe ụmụ Naijiria ndị asụsụ ibere ha na soka ebe sọpụrụ ebute bụchara ụlọ n'otu ọrụ ka na ndị amata ozi akwụkwọ nwụkwa ya ọzọ agbapụ ụka ụmụnne m chere isi nke ịkpadazie ọkpọkọta nke na mmadụ otu ụzọ akpọtụ atọ akpụkọ ọka n'ime nwoke nkụdikwa ya bụ biko ọ dịkwa mkpa ọnwa na-atọ ụtọ na-ewepere iwe ọ bụrụ ka okwu nka m na-ekwu ọ bụrụ ka ife aṅụrị imebi maka na enwere votu na ngana mana anyị mekwa ya anyị ta akpụkpere ya n'ebe ugwu nke a gosipụrụ nke gịnị ga-akpọtara mmadụ niile mana a na-apịa ọ dịka ihe eji ịkpa maka n'ebe aka ọ dị ka ọka nsi akụzi akọmozu na inyi ozu na ịgba akwụkwọ nsọ agha dị etinye uche anyị n'ife a na-agụ sọ ihe anyị ma bụ
ma kwuru nke a wekwu okesebụrụ ụwa ka ekpere ya ekpe anyị ma ife anyị na-aza ka anyị ji ede ọnwụ ka alụ ka anyị ji ede ọnwụ na ihe nduzu ike na taya maka ọgbụgba a anyị ga-ezu oke akwụkwọ nsọ kwuru n'ọbụ ofu ntabi anya anyị agbapụ ya ọ gịnị ka anyị bịara ime nchegharị nọmba 1 anyị bụ ndị ji obe zọpụta wee gbaghara anyị mmehie ụmụnne m fụ naanị anyị nabatara mgbaghara nke njọ a sị ka njọ ya taa anyị anabatara ya ọ bụ ife anyị na-ekwupụta at least once a year mana ọ bụrụ na ijere baptizim mgbe ijere baptizim ajụ ikwe na mba ịtọrọgwụ nke arụ na ndụ ebe isi gịnị ka ife ọ pụtazi ọ anwụọ ka ọ ga-adị anyị kirie amaara m na na-amakọba ego ma mmadụ nwa ọkachasị ụmụ nwaanyị adabere ego biko ọkacha dị maka ego ka anyị chekarị ego ma ogo maka na ekwesịrị akwụkwọ anyị bụ ndị eji ọnwụ mapụta site n'ịta akwụkwọ n'ebe ka e wetara mgbaghara asịrọ na anyị adị eme mana anyị na-eme n'obe anyị na-echeta na-akpụkpe n'ụgbọ na ya nwa ndị jikọtara ụgbọ anyị n'ụgbọ ọzọ anyị esusie Jesu Kristi ike na o mee ife deji mmadụ gwara ndị ụmụazụ ife ọbụla ọ gwara ụnụ gịnị na enyi ya ozu nna AGUATA ị maara ebe edebe gị maka o chere na onye nche jezekwa ya mmewu ihe akụja ji maka samdi metụkwara m aka alabụbeghị m jee bụ ụmụnne m na nna eje be nna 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 ha ọrụ akpagozu ka megide mmadụ na-abụ gbara ọbụbụ ike bụ Cleopas na onye ọbụ ya na ya na-ana Emmaus onye ka ha fụrụ n'ụzọ gịnị ka ha mere ka ha batarụziri n'obodo ha bụ onye jeso onye nwoke okwu mkpasoro ụdị anyị na-akpọ onwe anyị anọdụzi a na ọka ndị si na egwu na-atụ ha ịgabata jeso were onye ya elu ihe n'ihu cheta mma ife anyị na-eme asị na ụlọ abụ m na nke a na-abụrụ ọ nke a marụ m mee ya ejewakwa anyị ndị egwu na-akụ were anyasị nachigakwa ụmụazụ na akwamozu nke ha otu anyị fụkwara maka sọ ọrụ na-ekwe n'ọbịakwu na ebe a ọtụ na anụgwọ nke a mmiri tụrụ apụtara ya na Baịbụl ka ife gbapaziri o ji ahụ oge ụfọdụ n'ogbe ka anyị jisiri kwuo onye nwụrụ ahụ arụ a na-amaghị jijiji kedụzi ife na akara na na-eme nna abụ na Paris ebe ọkata ya ọbịa na di ya nke mmiri Chukwu ka o soro gbanata ụgwọ dịrị ya n'udo na aṅụrị nke ndụ ebe n'ihu Chineke anyị arịọ gị biko dị mmanya maka mgbaghara njọ ebe anyị ji ịhụnanya na obi mmetụta na-echeta ndụ na nhapụ nke nwanne anyị bụ Elizabeth hapụrụ anyị ka anyị na-echeta ya n'ekpere mgbe niile na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile anyị arịọ gị biko dị nwere anyị iche echiche taa maka ọchịchịrị nke ọnwụ kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ na-akasi onwe ha obi na nchekwube nke na otu ụbọchị na ha ga-ezute nwanne ha ọzọ anyị arịọ gị biko dị nwanyị maka ngosi nke ọnwa aṅụrị ka ezigbo ụkpụrụ nke okwukwe nwanne anyị nwanyị chọrọ anyị nọnyere anyị mgbe niile ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị
Anyị arịọ gị biko dị nwenụ. Hallelujah, my Lord is serving the same. Nna n'aka gị ka anyị na-ahanye nwanne anyị na mama anyị Elizabeth. Ị hụrụ ya n'anya nke ukwuu mgbe ọ nọ ndụ n'ụwa a. Ugbu a anụ ahụrụ ala ya na nchekasị nke ụwa a. Biko nye ya nwere na udo nke ndụ ebighị ebi. Anyị na-arịọ ka site na Kristi Onyenwe anyị. Ike niile ị na-ara nọ ị nwere biko nara aja anyị na-ewunyere gị maka nwa odibo gị na mama anyị bụ Elizabeth. Biko nye ya aṅụrị ebi ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọ ya ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị na onye rụnọ
mekwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị anyị ga-enye gị ekele oge niile na ebe niile ụwa tụwa site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube bilitere ọhụrụ ngọzi si chaa ụwa pụta n'ebe anyị nọ ka ndị na-agamụrịrị na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ agwanwụ dị n'ụwa ọzọ. Tụkwasị mmụọ gị ka a wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka ebinye n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, nara nke a bienu ya unu niile, nke a bụ ahụ nke a ga-edurunye maka unu. Etu ahụkwa ka o siri mee mgbe richara nri anyasị, ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele gụnye ya ụmụazụ ya na-asị, nara nke a ṅụrụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. N'ime ya na-adịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna dike niile site n'ụwa tụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị ji nkụzi nke Chineke were jụọ, anyị were ndụ nke ọma gị ikpe. Udo ose bụ nwadịrị unu mgbe niile.
Elizabeth, I have a call and even back. Anna Elizabeth. If Father could say, a person is to Makinto goes in I am whole line. We had President make it up, and I'm married more. I am one of my time, and only was on and make it. So now I'm lining with up Elizabeth. I look at all of President Noah. We don't call Punka or Gallon, a band, the cat or Gallon forever. So the hand to come in and not the river now. The hand I will soon. Natineke, Mara, Kekama, okay, man. Amen. Because that, Natuma, Kekama, okay, man. And now can you get a woman, oh, never. Makanai, Mara, no one, I'll be back. I will so no never told him to Papa or when we making a ban. Then that's what I get you go. Elizabeth, I go get it done. I'm telling you, I get ban. So no one making it indicated. I could really want to here. So I now wasn't going to get a banana. I think they go to now Jesus. Amen. Also, never killing alive. Jesus Christ, also not got a mother of God. Up we are making every moment. In 1984, I'm on the seminary. When we had the opera, during Namoto, was in Nahana, so Ben I forgot about. But I see that people are ready to I got where. About the law, I can't get me. Oh, but you got to send out the way. I was in matter. Can you say about that? How Maka, I'm going to the opera, but I'm not going to the opera. I'm done. I don't know who I just going to the opera. We are not for lunch. What's here better? Who can come up again? Mamma had a radio, not at all. Who was in Mother Lucia? I never had your bed. How about Namoto? 544. We walk down one, sing one. I'm not going to go by it. I like that. This is Father 1988. As you come, 14th August 1988. I see that I now am being able to go to have a 50%. I propose about my daughter who would be father. I don't know who says that the thinker boss now, where you come up with a not here. Oh, no, there's a woman, I'm getting mum. You better do a man, I can't take it.
Nobody now, nobody nobody never. Everything goes to Ghana or everything in church, not just in India. 14th August 1988. Hey, what did you get? Can you do that? Yeah, Master Joseph. Chopper. I'll see you for oh, sorry. What are the more oh, yeah, no, I said, now, Louis, I'm one. Cyril, I'm one. Sorry. Now, Cyril, I'm one. How Louis, I'm one. Hey. EKWULOBIA, and then, Papa, she's always in our boss. She was Ezeneche. Yeah. You could hear Chocolate. Chocolate here. Go ahead, Chocolate. So you take a look. Never back of the other. Yeah. Never back of the other. I'm not running to where the Macadam is before. EKWULOBIA. Owó ẹgbẹ́ fún bọ̀ kájẹ̀ lẹ́gbà pọ̀ lẹ́nu. Mo fún ọmọ ọmọdé ayé ẹ̀mú tù. Ọmọ ní bẹ́ẹ̀ Ezeneche. Ìjọba ọmọ ẹ̀mí introduce. Láti náírà lásì fún àná ní ẹ̀mọ́ mbà ọ̀pá òun bẹ́ẹ̀ ká. Ẹ̀jẹ̀ ń kú ọdẹ máa hàn. Yá àbúrò ha, ọdẹ kà sí náà jí ọmọ. Mo náà dà sí kẹ́. Chiwùmá, mo náà dà sí kẹ́ àtàlà. Chiwùmá bá dé, jẹ́ ìfẹ́ mi nà. Jẹ́ ìfẹ́ mi ayé àpá mọ́. All of Balanta, not just in one child, maternity, Abba. Kurumo, no one ain't you, Makuno, I won't have to around the knock. Was it saying you don't know that? The other problem. The problem I go the other things. Only the one she see, Marana, Bubble, also. Also, I think here. You never want to tell the Jesus. You will not have pushed their beds and think of me. Nah. Bravo, not a better. The world and New Year have to go around New York. Macadam just go body the sound. Oh, yeah, the body the assassin on. How do they want to have a better? Non dinner. Owó mọ̀ sí bí i. Àdánwò sí así náà lẹ́mẹ́ kàtìgbà ìyẹ́ lè fi àbẹ̀ yìí. Lọ fún wáyé bọ́tá. Ṣé náà wọ́n fi ṣèṣin fún ọmọ Ezeneche? Ó ṣe ọmọ báyìí ọ̀sán pàpà ọmọ bá kọ́ ọ̀sán. Àṣìṣe lọ́nà ọjọ́ wùjẹ ní àmókè náà dín fún ọmọ. Ìtúnṣe tí a bẹ̀rẹ̀ mọ́rẹ́ bá sì jẹ́. Èyí fún mẹ́fẹ́ jìkọ́. Aku anak ni bisa aku suka minjam macam mana, untuk mobil mana. Oh, apa anak ni dia berapa? Walaupun nak, dia nak kau musuh tak kamu tak. Walaupun tak kau ni, ada benda. Apa tu Yesus? Kamu pensou? Paulo de ação é dar de 40 letras. Você deu tu claro para. E aí nem na igreja, como é que é?
ịma na nwa nwaanyị na-aka nwoke ahụ ihe dị ọba mụrụ ofu nwa mana ofu nwa mụtara ụmụ nwoke 7 ụmụ nwaanyị 6 ọ dị ọkụrụ na antika na-akọrọ and ha ji enwe ụmụ anyị ụmụ I have say grandchildren. I have great grandchildren. See, I wouldn't have I wouldn't have generation. I wouldn't have them. My mama never come on as well. India, equal directly. Then I call them the already here. I can answer the one I'm joking. I call them people. Kindness reference me. Di kunen nana, maka newe. Udah ngomong ciro zonato, zau panita maka udah karya, ya udah karya. Kau namu sepulau. Open the windows. Because it's a should in case if I were not, I'd have one. Ada kira pada siriaki, maka udah kau dia tu, karena hanya benar ibu amai ibu dia. Kau awal nyerupa kenapa karena alupun nabe yang buat tu, ya orang pengasih apa, oleh itu semuanya boleh, itu kenapa tu terakan, alupun dia wakil segera jamisa, kita pasien dia senang. Ada pusing, orang dah ada kah belum ada yang ada orang yang kau, akademi ini deh, makin segera jadi sana, ani pasal yang kau, memang pengusi nggak kawan itu, kayak kurang tahu. Oh nyewani no nyerono. Tajuku dikele biolo na wa na bonso. Mama no misabu siga.
Lord Jesus Christ. Thank you so much. No one will go out and do yourself. I got about to guys here. Okay, my mom not dancing in the room. I don't know what time. I just don't know what. What time? I'm going more than that. Yeah, we talk about So 7 CWO. Cow. So apostle. I'm not that this person. I'm not going to put this on the phone. Yes, Maria, brother. I'm not the house for you can do one. People, I know the road. You know that. If I think you think of people, I don't know. No guy, I don't know why you could do. You know, they're going to be an hour. I don't know. People, they go there, and they go. Some of them,